Pronouns. Pronouns in Igbo is called Nnochiaha. Nnochiaha. Pronouns is one of the parts of the speech. Nnochiaha bụ otu n'ime nkeji asụsụ Igbo. Pronouns are words used instead of noun. Nnọchiaha bụ okwu na-anọchi aha. Dịka aha ya si dị, nnọchi means replace. Nnọchi, replace. Aha is name. Nnọchi aha. Okwu na-anọchi aha. That means word that replaces a noun. And remember, noun is a name of a person, place, or thing. So a pronoun is used instead of a noun. Nnọchi aha. Okwu na-anọchi aha. Anyị nwere nnọchi aha dị iche iche. Mana taa, aga m akụziri gị nnọchi aha abụọ. We have many types of pronouns, but today we are going to look at two different pronouns. Nnọchi aha nke mbụ bụ nnọchi onye. Nnọchi onye. It is called personal pronoun. Nnọchi onye, personal pronoun. Nke abụọ, nnọchi person. Nnọchi person. Ma ọ bụ nnọchi enwe onye. Nnọchi enwe onye is called impersonal pronoun. Impersonal pronoun. Nnọchi onye na-anọchi aha onye. Na-anọchi aha mmadụ ma ọ bụ karịa. Mana nnọchi person enweghị onye ọ na-akpọ aha. Ọ na-ekwu okwu ga-agbasa mmadụ niile ma ọ bụ ihe niile. Ya mere aha ya ji bụrụ nnọchi enwe onye. Personal pronoun refers to a person, but impersonal pronoun doesn't have a particular person it replaces. Note this. Pronouns are written in a sentence as a separate word. That same way is also written in Igbo language as a separate word. Now, let's look at the pronouns. We have first person singular pronoun. First person singular pronoun is mo, mo, ma ọ bụ mo, ma ọ bụ In English, it's called I. And the plural of it is anyị. Anyị in English is we. We. The second person singular is e, ma ọ bụ ma ọ bụ gị. In English, it refers as you.
And the plural of it is uno. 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 In English is you. Third person singular. Third person singular. O. O. Maọbụ ọ. Ọ. Maọbụ ya. Ya. We have it in English as he or she or it. You can as well make it him, her, or it. He, she, it. Him, her, it. The plural form of it in Igbo is called ha. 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 In English is they. They or dear. They or dear. Ka anyị lekwa anya ọzọ. First person singular. Maọbụ mụ. Na Bekee bụ I. I. Plural n'ebe o buru ibu bụ anyị. Anyị. Na Bekee bụ we. We. Second person singular maka ofu onye bụ ị ma ị maọbụ gị. Na Bekee bụ you. N'ebe o riri nne bụ ụnọ. Ụnọ. Na Bekee bụ you. Third person singular bụ o maọbụ ọ maọbụ ya. Bekee bụ he, she, it maọbụ him, her, it. N'ebe o riri nne bụ ha. Ha. He, ha. Bekee ya bụ they or dear. Note this. Ya is the pronoun that can take the position of an object. For example, wete ya, maybe wete akwụkwọ ahụ, bring that book. Instead of that, you said wete ya. Wete ya. Ka anyị lee anya n'ahịrịokwu ndị a wee nwee ike hụ nnọchiaha dị na ya. Adam bụ mmadụ mbụ Chineke kere. Adam bi n'Iden sọ ya. Adam na-eri ihe ọbụla ọ chọrọ. Adam anaghị atụ egwu ụmụ anụmanụ. You can see we have a lot of Adam, so we are going to replace it with the pronouns. Adam bụ mmadụ mbụ Chineke kere. Note the pronouns. Ọ bụ mmadụ mbụ Chineke kere. Adam bi na Eden sọ ya. Ọ bi na Eden sọ ya. The pronoun o bi na Eden sọ ya. Adam na-eri ihe ọbụla ọ chọrọ. Ọ na-eri ihe ọbụla ọ chọrọ. Adam anaghị atụ ụmụ anụmanụ egwu. Ọ naghị atụ ụmụ anụmanụ egwu.
If you remember what I said in the beginning, I said that pronouns are written in a sentence as a separate word. Example, ọmụmaatụ, first person singular. M na-abịa. M na-abịa. Anyị na-abịa. Anyị na-abịa. I am coming. We are coming. Mụ siri ya. Mụ siri ya. Anyị siri ya. Anyị siri ya. I cooked it. We cooked it. Ị siri ya. Ị siri ya. Unu siri ya. Unu siri ya. You cooked it. You cooked it. Gị riri ya. Gị riri ya. Unu riri ya. Unu riri ya. You ate it. You ate it. Ọ sịrị m bịa. Ọ sịrị m bịa. Ha sịrị m bịa. Ha sịrị m bịa. She asked me to come. They asked me to come. O riri nri. O riri nri. Ha riri nri. Ha riri nri. He ate the food. They ate the food. Nnọchi person. Nnọchi person. Maọbụ nnọchi enwe onye. Impersonal pronoun. Nnọchi person bụ okwu na-enweghị onye ọ na-anọchi. Anyị nwere okwu abụọ n'asụsụ Igbo na-egosipụta nnọchi person. We have two letters in Igbo that shows impersonal pronoun. Those two letters are a na e. A na e. Ọmụmaatụ ya n'ahịrịokwu bụ. Example in sentence is ekwuru okwu. Ekwuru okwu. Someone spoke. Ezuru ohi. Ezuru ohi. Somebody stole. Azụrụ ahịa taa. Azụrụ ahịa taa. Or a lot of people sold. Anyara ụgbọala taa. Anyara ụgbọala taa. Someone drove this car today. I believe that now you know personal pronouns and the impersonal pronouns in Igbo language. Thank you for watching this video. If you have any questions, please put it down on the comment section. And don't forget to like and subscribe to this channel, Igbo Lingua Academy. See you again in the next class.